Igbo anyị abịa. Igbo Class World. Ụmụnne ekene m unu. Ụmụ ofu nwoke be anyị bịa kọọlụ m akụkọ a wee si na nwunye adịrọ mma n'enu akwa, si na ọnụgo ọgụ ukwu nụọ nke nta, si ka nwunye na-enye ya ndina mana o nwere isi. Famechi gakwulu marriage counselor wee sịfa ya gote blue film, ya bụ BF film kafa na-enene na-ejikwa wee gaa revive ya ka ọ na-enwe ọjị. Emechekwa n'elu ọjụ ihe nwere isi maka na nwaanyị na-asị biko ọ chọrọ ụdị ya, ọ chọrọ inene na ọ bụ njọ, biko die nye etinyenelie BF film ya bụ onwere isi. Na-asị marriage counselor na-agwụ ya nya weta blue film kafa na-enene ka o wee nwee ike na-enwe ọjị na ọ bụ ya bụ terapi. Nsị ọdịmma ka ndị n'ụdị na nwunye gote BF film na-enene ka nwunye wee welie na-enwe ọjị, ka ọ dị mma ka ndị boyfriend girlfriend na-egote. Kedu ndị ọka mma na-afụghị? Ọ bụ ndị na-enwe ụdị nsogbu a ka ọ ka mma? Ọ ga-agwọfa ihe ahụ ka ọ ma ngwọ? Ajụjụ anyị si na anyị ga-ajụ. Marriage counselor agwa afọ ihe a o mere ọfụma ka o mere njọ? Ọ bụ ihe anyị chọọ ịgwafa. Gezienụ ntị ka unu nụrụ akụkọ n'uju. Ọ bụ m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka nsi na-ewetara unu ozi ọma ọdịmma ezinụlọ. Ụmụnne anyị nwee good news. Maka gịnị? Ọ bụ okwu ndụmọdụ anyị na-enye na Igbo Class tụmadị n'Igbo anyị abịa. Ọ bụ ya nya ka mmadụ buru okpe ekene bịa na-ekene m si na ndụmọdụ agwọgo ọya dị n'ezinụlọ ya, esemokwu dị n'ezinụlọ ya, na udo abatago. Mụ biko mụ Chukwu gọzie m si na ọ mara ihe o ji ga-ekene m. Mụ biko daalụ, mụ dị ije daalụ na m mere ọfụma. O wee bụrụ ya ọkwa unu nụ mbọsị a m na-ekwu maka di na nwunye bụ ofu, nekwa ihe a ga-eme ka ọ dị mma. Like a na-ejekwe n'enu aba, ọkwa unu mara a na-eje n'enu aba n'ime abalị, anabacha ụmụaka nabacha eyili night wear pụta na-agaghaligodi nya na-eme nkwado. Mgbe ị ga-adịnye aka na bed nya n'enu akwa, ibitụrụ aka n'enu bed, iyipụ ya bụ night wear, ifenye nya enu wụsị ebe tere aka wee gbala ọtọ tija. Maka gịnị? Ya bụ ihe nwoke go wholesale. Ọ dịrọ mma ka a na-adị na-ayị anya, ọ dịrọ mma chacha. Come rain come sun, belụsọ ma na arụ adịrọ gị. Ọ bụrụ na arụ adịrọ gị, ikwu na arụ adịrọ gị, aghọtakwa arapụ gị. Mana na ijele ọlụ ike gwụ gị, ma ọ bụ na ị chọrọ ma ọ na ị nara enwe ọjị, ọ bụrọkwa reason. Ọ bụ ya ka ọtụtụ ndị ụmụ nwoke ji agba n'ụzọ asị side chick. So anyị achọrọ ka ọ na-eme. Ọ bụ ya ka m ji na-ekwupụta ya mbọsị ahụ na-asị ịbụrụ nwaanyị anụrụ anụ na inwego laịsensị, inwe laịsensị ya. Maka mgbe ị na-eme ọyị, ọkwa ị na-eme ọfụma, ị na-eme ndine, na-eme ike anara agwụ gị, ị na-eme staịl. Mgbe ị nụbatazi nwoke nụbatala gị n'ụlọ, mgbe ahụ ị maa na ike agwụbago gị, isi na ijele ozi na ijele ọlụ na ọ bụ ya ijele ozi ma ọ na ijele ọlụ abụrụ excuse. Ị na-epushu nwoke ahụ ka o je gbaba n'ilo ka ọ dị polygamous in nature. Ịma na asị ụmụ nwoke dị polygamous in nature, wee gwa unu ọgwụ ya m gwara unu bụ na gị bụ nwaanyị jiri aka gị na-akpakete. Na ịmara ihe bụ iji aka gị na-akpakete, ijiri aka gị ịmara Chineji na-agụ song of love, praise of love. Ị na-agụ ya, iwuchacha arụ, ite ude nwere ikpukpe ọma, ịgba pefum nwere ikpukpe ọma, onye bụ na ị na-asị nke praise of love. Nya ime atmosphere dị mma, no argument, no mgbagha, no ntaka. Nya bụ egwu na amụ ka iji gaa na-eme environment atmosphere ọ na-adị mma. Eluzie mgbe edubechezi ụmụaka, mgbe sọsọ gị na di gị ga-anọzi, unu na-akali ụka miri emi, unu na-akpakọrịta ụka ihe progress si ga-adị na-abịa na family unu na-akpazi ya. Iyizi night wear,
ịma ụdị agwa ị ga na-akpazi, ị na-emezi ihe dị mma. Mgbe ike gwụziri unu ile n'ihe onyonyo, oge ike gwụzie unu ka unu je naba, ibitụrụ akwa aka, iyipụ ya bụ night wear, iwụsi ebetere aka, ime gịnị ịgba ọtọ tija, ime gịnị ịgba ọtọ tija wee na-alala ụla kwa mbọsị. Andị ọ bụ na ọ gbakọta azụ jee na akpakete ifu ya ọmanje nwe side chick, ọmanje gba n'ilo maka inyeju gị afọ, ọkwa ị na-aghọta, maka ọ bụ ihe ogote wholesale, ogolo ihe ahụ wholesale, ị nwere right ịdịnaya anya, ị na-agwụ ya nya gaba n'ilo nya ji enwe side chick. Ya bụ mgbe ọbụla ọ kpa gị aka inye iwelie gba anya ka akam, iwelie gba anya ka akam, ka afụzie ka o si ga-ejezi side chick ahụ a sị na fadi polygamous in nature, ka anyị fụzie anya. Mgbe ị na-emezi ihe dị ona kwa abalị, ị agba ọtọ tija maka inwekwere laịsensị, inwe laịsensị maka ọnụgo gị, o mere isi ego gị, ọnya nwezi gị wholesale, ịghọtago. Ya bụ mgbe na-akụzichi ya, ọ sị na nwunye mgbe niile ọ sị na ike gwụrụ ya, mgbe niile ọ sị na ike gwụrụ ya, ọ nara ekwe ebitu ya ka otichepụ, ebitu ya ka otichepụ. Ọ sị na ọ fụzikwa nwaanyị nwa ka nwaanyị nwa bịa gba ọtọ tija, bịazie na-ejidezie na-akpaketezikwa ihe nwa n'abalị. A na-eme ka a na-eme, nwaanyị jiri aka ya baa ụlọ nya bụ ngede gwụkwala, a na-emekwa ọfụma, echikwa ọbịakwa, nwanne echi ọbịakwa, si ha nwaanyị nke andị na ọ bụ ihe ọ na-alaiki, ọ bụ ihe na-amasị ya. Ọ sị na ihe a na-eso okwu na-ekpe gị enu kpe ana jedute marriage counsel, kwụchaa ụgwọ si nya kansụl nwaanyị a asịfa na-enebe blue film BF, ka a ghara ekpu ya afa BF film, asịfa na-enebe faji egotie ya na ya na-enene ma ụmụazị nabacha ka ọ mụta, ka o welie tichi enyi, maka ọ nara alaiki ya chacha. Nwoke esizi andị ọ bụ onye ụka, ọ chọrọ ịgba n'ilo na ọnụgo nwaanyị ka ọ chikpuo, o wee bụrụ ihe a ka o kechite. Kedu ihe ọ ga-eme? Ya bụ ọkwa once in a blue moon a ga-ayọkata nya o si na obi tụrụ enebe dị ya ka obido ụla ọ na-ayụ ya n'elu ụjụ, ọ na-anụ ya na osi ihe ya na ike gwụrụ ya na o jere ozi. Ị na-eje ozi ka onye ọkwa ngwala unu reserve ọpụwa iji gaa na-alụ ọlụ abalị, onye a bụkwa ọlụ, ọ bụ ọlụ andị ọ bụ ọlụ gị, ọ bụ ọlụ ikete, o sokwe n'ọlụ iketere. Ya bụ ịghara adị na-eli mpelinia, ilie mpelinia ọ bụ ipu ushu ya nya gaba belụsọ ma ọ na-arụ adịrọ gị di gị arapụ gị. Eji abụ ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ bịa fasị na arụ adịrọ ya, asadị mma asị na arụ adịrọ ya. Unu afụgo onye sikwara a na-arụ adịrọ ya, sọsị ya bụ excuse ọ ga-ana m, sọsị ya bụ excuse ọ ga-ana m. Ya bụ nwoke esi m na-emekwere nwaanyị mgbe niile oje na-eje ozi ọ na-eneta ụmụaka, na-eneta ọ netechara ife ọ daa ya kpọmkpọmkpọm, ụfọdụ ọyara awụ arụ, ụfọdụ oje chọọ ọlụ nata, obukwela arụ ahụ ọ gwụcha dị elu n'elu bed na nwunye abụgokwela onye agbanwe na ọ pụtakwara na ọwụ arụ si anya bịa kafawuo. Ọkwa na-eme ka a na-eme ọ wụchasị arụ ike, ọ na-eme gote ezigbote night wear dị mma, ọ na-eme achọba idinezi ya na oyipụgokwu ya, ọ ghafugokwu ya, ọ sigokwu ya ngwa o wee si ogene ka ị na-emezi nwaanyị. Ọ na-ajụzi ogene ka ị na-eme nwaanyị, si ya na ọ nenele igbo anyị abịa wee si ya na o nwere fim ọ na-enene, ya bụ platfọm igbo anyị abịa, o wee na-ekwu na-asị na nwaanyị a na-anụ na ọ dịrọ mma iyi akwa na arụ wee na-alalụ ụla, na onye ahụ ga-awụchasị arụ ike n'abalị, tee ude na-ekpu ikpokpo ọma, mete onwe ya mma, na ọ bụ ihe dị mkpa, na ọkwa ebe ahụ ka o si mụta. O wee si anya gosigodi, o wee gosi enye, o wee bịasị ka o kenee m n'ihe marriage counselor therapist emetenwuru chekwele na ọkwana ya ndị be anyị. O wee si ihe marriage counselor si fa na-enebe BF film, o wee weta ya nwunye wee si mbakwa na ọ na-eje ụka na ihe a bụ njọ. O wee si ọ bụ njọ ụmụnne, ọ bụ njọ? A sị m ka njọ unu nwaanyị a na-anụ ya na di fa weta BF film na-enene, ọ bụ njọ?
ihe mmekwukwe na ya bụ na ọkwa ka ewelie wee mee terapi, ọkwa ka ewelie wee chọta udo. Ọ dịkwa mma ya bụ ọ bụ na nwunye gị amara eme na ọ na-abụ eme ụfọdụ na-eme ifele ụmụ ihe na-akpatati ya. Ụfọdụ bụ ndị meketego mgbe fadị na agbọghọbịa ike agwụgofa fa achọzi ime. Ụfọdụ bụ ndị emerecha mgbe fadị na agbọghọbịa fa amara eme. Ikuzielu fa na iweli ekuzielu fa ihe akọwala onye ahụ si ya ihe a na-egote ka m weli ekuzielu gị ihe ka mụ na gị jiri ya mụọ ihe. Ọ bụrụ nọ njọ ndị marriage counselor fajipụye akansụlụ ndị mmadụ, faji egosi ndị mmadụ wee faji asị oke ebe ihe a na-ese okwu nenenie ka unufu ka ịmụta ka di gị ghara ịgba n'ilo. Ọ ka mma na di gị na-agba n'ilo dana nne na ihe mụta style. Ọ dị mma like di gị na-agbazi n'ilo na-achịnyechezi ụmụasa ego, ụmụasa na-achịnyefe ego ya na-ebute ọya na ịmago na-neglect gị na-eme gị ignore. Ọ na-agbazi n'ilo nwechie side chicks. Ọ ka mma ka ọ na-eme ka ọ ka inene ihe ị kwesịrị ime mụta ọlụ ebe ahụ mụta style. Ọ ka mma na inenele ya mụta ọlụ mụta style ka ị nwee ike lụọ ọlụ gị ọfụma maka na ọ bụ ihe dị mkpa na ndụ ụmụ nwoke. Ụmụ nwoke laikiri ya nke ukwuu. Ọ bụrụ na ịwa ọnya ya ịma na ọdịda gị ebidobego maka o jekwere ene na saịtị ọ ga-eme ụfọdụ ọtụba onye ahụ ime ọnụbịa inwe nwunye di. Ọ ga-aka mma ka ọtụba onye ahụ ime nụbịa nwee nwunye di ma ọ bụ ọtụbịa ime ọ na-ezolu gị ezolu ọnọlụ orentieli unu ofu ebe ọ na-akwụ ụgwọ unu ọkwụọ nke unu bi ebe unu bi ụkwa nke dị side chick. Ọ ka mma ka o mee ya dana gị nwe iwere BL film nene. Ọ ka mma na inenelie unu na-aba ejikọ obi ọnụ udo abata ịfụnanya abata inye ka o si chọọ ya inye ka o si chọọ ya ọrụ udo adị imekuli ọmalị garụ ifu na ọ na-adị mma ifu na ọ na-enye obi aṅụrị ifu na ọ na-atọ ụtọ maka Chukwu si mebie di na nwunye mebie. Ọ bụghịkwa ndị anụbere di. Ndị anụbere di unu anwakwa na anwa jeje tụọ mba atụ wee bụ unu emere eme unu atụpekwene ngwu unu anwana ya anwa. Ọ bụrụ unu ka nna agwa anyị ma agwa unu ka unu mụta ihe. Ndị anụbere di unu ji nwayọọ kwa ihe unu nga kwụsị na ịmụọ izipọp jos fesi akwụkwọ gị ma ọ bụ ọlụ gị mgbe ịlụrụ ogo ịgwa mama gị ma ọ bụ nwanne gị ma nwanne nne gị egwu ya fa achọtalụ gị nwaanyị ma ọ bụ ijiri aka gị chọtazi ozugbo ị na-achọta 3 months na-enugo nwaanyị. Ọ bụ Chukwu na-enye nwaanyị ka iyi ya tụpeti enye test ya. Ọ bụrụ garanti na ịnweta gị ezigbo nwaanyị. Ọ bụrụ garanti maka na ọ bata ka iji gaa ma onye ọ bụ nghọta. Ọ bata ka iji gaa ma onye ọ bụ ya bụ ị na-eje ozi. Ọ bụ ya ka eji edutelu nwaanyị nwanne ego nya maid house help maka ọ na-edi ndị na-anọ dị nso a na-akpa alụ a na-adagharị a na-eme lovin a na-akarị ụka ị na-akarịsị ụka ị na-ere ezite mmata ị na-ere ezite okwu dị mma ị na-ere ezite egwu na amụ ịrapụ argument rapụ mgbagha rapụ inok shoulder rapụ ime nwunye di. Ọ dị mkpa ka ị na-anọ dị gị nso mgbe niile na-anụ ya. Ọzọkwa bụ ịrapụnata oke ọlụ ma ọ bụrụ na ọlụ na-eme gị ike agwụ gị ike enye eke ịma na o nwere yara neglect ọlụ nke a na ọ dịkwa mkpa. Ọkwa ị na-anụ ya chekwelunu hey yes ọlụ nke a ị gara neglect ya maka ọ dịkwa mkpa. Ike ọlụ gị eke shedul anya ị na-aga neglect zi ofu ị na-apachi ọ na-ele ike ya bụ ị ga-akaba arụ pachi chee ebe ị kwesịrị ịpachi. Ị ga-akaba arụ pachi chee ebe ị kwesịrị ịpachi. Yes ama na ozi unu ada agwụ ozi unu dị too much. Ozi unu o nwere ka ọ gwụnata ịnọkata ịrapụ ụfọdụ. Ọ bụrụ na obodo oyibo ebe enwere med nya ka ụmụ nwoke ji enyelu nwunye fa aka maka na ụlọ a na-enwe med
ụmụ nwoke na-enyelu nwunye fa aka ka udo wee tie ime ofu ihe ma ọ ịbụ ọlụ ụlọ nwunye gị kwesịrị ịlụ ọnya with love, inweta love nweta peace ọkara mma. maka na ụlọ a na-enwe med na-abụ ịtọ a na-eje ozi nwaanyị achịkwasị aka na mbọ na-ete ndizi so die. mana ọ bụrụ n'obodo oyibo kaba arụ nyeli aka ọbụgodi ofu ihe ma enyi ama na ọlụ ya mana ọda agwụ o nwere ka Chukwu si kee ụwa ka o si kee ụwa bụ na nwaanyị ga na-eme ihe chi eji ike ada agwụ ya mana chi jizie ike agwụbụ ya. ọ bụrụ na ọ nara agwụ ya maka ọ kwadoro akwado, mana ọ bụrụ anụkwara di na nwunye ị ga-afụ na o nwee ihe dị iche ma ọ bụrụ na ị planụrụ onwe gị ya ka eji akpọta med ma ọ bụ di fụrụ nwunye n'anya ụdị mee ofu ọlụ ụlọ nwunye kwesịrị ime. maka ọlụ ụlọ na-eju ebe niile skatacha ịma mmechi nwunye emechi imeketa ịrapụ ụfọdụ biko ime ọzọ ime nke ka mkpa maka ị na-apachị ebe a ọ na-eli iki ebe a ị na-apachị ebe ọ na-eli iki ebe a ọnyanwa. so ibili na mba na medi adịrọ ịghọta ụwa ya inwe nghọta a na-akpọ ya understanding. gịnị understanding. ọ bụrụ na ụlọ na ị nwere ego kpọtalia med ihe dịka ofu ma abụọ ka o nwee ike wee na-enweta energy. ịghọtago ọ dị mkpa ya bụ ụmụ nwanne unu afụgo na ọlụ o nwere ọlụ chetela onye ọbụla. onwe nkechi ego asị nwaanyị onwe nkechi ego asị nwoke na nkechi ego asị nwaanyị ka anyị na-ekwu. mbọsị ọzọ anyị ga-ewetakwala unu nkechi ego asị nwoke maka onye ọbụla ekele ọlụ eke ma arapụ unu na ebe anyị nọ emechaa anyị ga-abịa ọzọ unu ga-azazisi ọ dị mma ka di na nwunye kpọrọ onwe fa di na nwunye n'ụlọ anụ jee weta FB film na-enene iji wee mee terapi na iji wee gwọọ ya ji ofu onye aka. ọ na-ejikwe nwoke ọ na-eji nwaanyị. ọ dị mma ka eje weta wee na-enene ka ọ dịrọ mma kedu nke ka mma ka ihe dị mma ka eme ọ sị n'ụba ọgụ ka ọ sị kpesebe mkpesa ka ọ sị gbaba n'ilo saitik ka ọ sị mee nke ahụ kedu nke ka mma ka eme kwuo na ekwuo rizin nghọta. ndewonu ya gaziela onye ọbụla ise ka emesịa na ụmụnne ndewonu.